Igbo ndị ọma, ekele m unu. Asị nke onye na-eme bụ ezigbote ihe, bụ ihe ọma. Ya gazie. A ya wụchikwala ọzọ n'ihe mmemme nke anyị na-ewetara unu mgbe izuụka ọbụla ka anyị na-akpọ Ihe Na-eme n'Obodo. Ọ bụrụ na ị lee anya n'obodo anyị bụ Naijiria, ị ga-ama na ọtụtụ ihe na-emezi n'ime obodo a. Ọtụtụ ebe ka a na-anụ kwarapụ kwarapụ kwarapụ, ọtụtụ ebe ka a na-anụ kpọkpọ, nne na nna, ụmụazị a na-anwụsịsị. Mana Chineke ga-enyere anyị aka. Ya ka m ji sị na udo ga-achị n'ime ndụ anyị niile n'aha Jizọs. Ee, nwanne m nwoke, nwanne m nwaanyị na-esonyere m mgbe niile, ọ ka bụkwa nwanne gị nwaanyị, Ada Igbo, Ada eji eje mba, ka ị ka na-anụ ọnụ ya, nke eji wee mara mbụ, Esther Nwete. Ee, n'ụbọchị nke taa, anyị ga-eleba anya gbasara ehi afọ, fibroid. Mana ọ bụrụ na ị na-esonyere m mgbe niile, ị ga-ama na m na-akpọtakarị ndị ọbịa na ya bụ ihe mmemme a na-ewetara ụnụ kwa izu ụka. Mana n'ụbọchị nke taa, enwegokwa m onye ekwurekwu ibe m, onye mụ na ya ga na-ejikọta aka ọnụ wee na-ewetakwara ụnụ ya bụ ihe mmemme. Mbọsị ọ ga-adịkwa ka ọ ga-adị, anyị akpọtakwa onye ọbịa, ọ bịakwa kwukwu okwu n'etiti anyị, kụzikwara anyị nke anyị makwa maọbụ nke anyị ama ha, kụzikwara anyị, ome ka anyị mata ya ofụma. Ee, onye ekwurekwu a mụ na ya nọzi dịka nwanne ga na-ewetara ụnụ ihe mmemme a, aga m emezi ka ọ kọwara unu onye ọ bụ, were ọnụ ya gwa unu ihe eji wee mara ya. Nwanne m nwaanyị, asị gị nnọọ. Ee, ịma na ee, kemgbe eri mgbe m na-abịa weta ihe mmemme a, ọ bụ naanị m na-ada emebi ya. Na mbọsị ọ masịrị kpọta ndị ọbịa abịakwa soro m tụnyekwa ọnụ na okwu. Mana obi dị m ụtọ na ofu onye soro oyibo si na ole yi waka come, mana taa abụrụzi naanị m wakara come. Enwego m onye mụ na ya ga na m ya na-aganya bụ ije. Ya bụ onwe ka a bịa sị chịwa afọ onye ghọtara gị anyị ama m niile aghọta ihe m na-eme. Anyụkọ mamịrị ọnụ, ọgbọ. Ọgbọ ụfụfụ na ọ ihe okwu. Ee, ọ ga-amasịzi ya. Ọ ga-adị mma ka ị kọwaziere Igbo ndị ọma na-ege anyị ntị onye bụ na ihe eji wee mara gị. Daalụ, nwanne m nwaanyị. Nnọọ. Rinne. O. Oh, daalụ rinne. Ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. M wee sị, biko nu, nke onye chi ya zelụnụ. Igbo bụ Igbo na-ege anyị ntị n'isi mbido a, ekene m unu. Nsị, biko na ọkwa m aka m bụkwa afa m bụ Nneka Ambrose Lọlọ Ugomba isi mmiri nke mbụ n'ụmụ ojii. Ọ ihe ọ bụ. Ekene m unu. M wee sị, biko nu, onye ọbụla nwee ndidi, maka na ka anyị ji nwayọọ wee na-alịpụta, ka anyị na-alịpụta obele obele, ka unu gaa anyị ntị n'onu, ka unu wee, maka na unu mma na unu ga-esi anyị ntị n'onu, unu ga-enwe aṅụrị wee na unu amasịkasịa ife zolo ezo ekwesịghị ime na nke anyị ezere ezere, ma nke ya eme ọkwa na ya ka m ji bịa. M wee sị unu, biko nu, ka unu nwee ndidi nọrụ, ka unu gaa anyị ntị n'onu. Daalụnụ. Daalụ, nwanne m. Ee, gee na-ege anyị ntị, ịnụgo n'ihe o kwuru n'ọkwa Lọlọ Ugwumba, abi? Ugomba. Ugomba. Ugomba isi mmiri one. Ugomba isi mmiri Nke one. nke Hey, mbụ. ịdịrọ tu onye nọkwuru anya ma na izu ka emee. Ha, ọ ihe ọ, nwanne m, ya gazie. Ee, dịka anyị gwara unu na mbụ na ihe anyị ga-eleba ya n'ụbọchị nke taa bụ ehi afọ, nke ndị oyibo na-akpọ fibroid. Ọtụtụ ụmụ nwaanyị na-enwekwara ya bụ ehi afọ. Ya bụ ine ụfọdụ ụmụ nwaanyị, afọ ha etopute, ọ dịka ha dị ime. Ị na-enezi ya ka ị mara mbọsị onye ọya amụ, mbọsị akpọ gị sị gị bịakwa na Aunty Mary, ọ bụ na nne John amụọ na nwa ọzọ. Ị sị ka ị bịazie gbara egwu, tee powder. Ị na-enezi anya, afa na-eto, afa na-eto, ka amụzie nwa, amụghọ nwa. O nwere ihe na-akpata ya, o nwere ihe mere afọ a ji wee topute wee dị etu ahụ o siri wee dị. Ọnya bụ ihe a chọrọ ka anyị leba anya taa. Gịnị nọ n'ime afọ a? Afọ a, ihe nọ n'ime ya bụ nke ndị oyibo na-akpọ fibroid. Abịa na n'Igbo, akpọ ya ehi afọ ma ajị enyi. Oke, o nwere ndị na-akpọ ya ji ehi. Ee, maka Igbo na-asụ n'onu Bụ n'onu. Na-asị n'ọnụ n'ọnụ. Ya bụ, nke ọbụla unu na-akpọ ya, ama na ịghọtago ihe anyị na-achọ ịkọwa. Oyibo mere ka anyị mara na ihe a na-akpọkwa n'ehi afọ a na-eme ọbịa n'ime afọ, ọdịnwa obere dịka mkpụrụ agwa, obere dịka mkpụrụ agwa ahụ, nwa obere ihe. Obiazie eme gịnị? Na-ebu, na-ebu, na-ebu. O bugidezie, bugidezie, ọ sachie akpa nwa ebe ahụ. O nwere ike ime nwaanyị naghị nwaanyị ime gịnị? Ịtụ ime. Ọkwa, nwanne m nwaanyị? Eziokwu. He, oke ime nwaanyị ịtụ ime, ọ na-eme nwaanyị ọ na-enwe azụ mgbu maọbụ ukwu. Ụkwụ mgbu, ụkwụ mgbu, ihe dị iche iche ka ọ ga na-eme. Ejikwara gịnị wee mara this fibroid? Abịa n'ọnụ oyibo, ihe eji wee mara uterine gịnị? Fibroid. Ọ na-ebu, ọbịa na-ebu, ọ na-ebu, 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 o bugidezie, nsogbu adịgo. Nwaanyị a na-ebe, a na-ene ya na nwaanyị na ọ dị ime, mana ma na ọ dịghọ ime. Ọtụtụ ụmụ nwaanyị ga na-agagharị na-achọ ka ha ga-esi wee ya eme ya, ha ama ihe ha ga-eme ya. Mere n'ụbọchị nke taa, ọ bụrụ na ị nọsi ike gee anyị ntị nke ọma, nweela anyị ndidi, ị ga-amụta ofu ihe maọbụ abụọ ga-enyere gị aka.